anya nji wee fụ Prophet Ebuka Obi na mmụọ. Indeed, onye abụ a God sent to Nigeria, to the whole world at large. Ebuka Obi is a God sent to Nigeria and to the whole world at large. Listen to me, let me tell you, listen. People may be talking Onyeze Jesus, or the corner to favor Naka Ebuka Obi. Maka ọdapịa ndị mmadụ arụfa akọ elibe. Ịchọzi onwezi ezigbo ife ifu iyi ekwu. Onwezi ezigbo ife ifuru iyi ekwu. Ịma nkwuzi maka na onwe ndị mepee Facebook ha were data 100 naira. Abịa na comment section na mmadụ ma na-ekwu yeli. Ụfọdụ gafe ekwu na nna achọ favor ebe Ebuka Obi nọ. Ụfọdụ gafe ekwu na nna achọ ka ele recognize ya m ọ ka nke a wee mee. No, adọwa achọ ọdụ ka mmadụ recognize ya m. Mụ na Ebuka Obi ya dịka afọ m ya n'anya ọfụma. Is my brother. Yes. What I saw in a spirit. Onye ọbụla na-ekwu against Ebuka Obi kwudebe. Onye abụ amarọ m ka onye abụ Moses of our time. Igbo ekene mụ na Igbo ndị ọma na-eme ọnụ aka na ya dịla onye ọbụla na mma. Asị m ụtụtụ ọma, afịfị ọma, uhuruchi ọma, ebe ọbụla na-ene na-asị na adịle gị mma. Biko na ịma na ihe dị n'ụwa asị na emere na ọnụ kwuru nje emecha kwue mma. Kịta anụ onye Jizọs apụtakwa n'ọzọ wee sị ka ọ endorse Evangelist Ebuka Obi. Na Evangelist Obi will God send to the whole of Nigeria, to the whole Africa, and to the world generally. That he so much believe in the anointing of Evangelist Ebuka Obi. Mana no nwekwana ihe ọ chọrọ ikwu ya na ọ chọrọ ịgbadata East. Mana bụ ihe abụ ihe mma bịa sị ka m tụchawa kịta. Chọm kunu wela aka unu gee ya. Kunu n'ebe o kwuchara okwu endorse Evangelist Ebuka Obi wepụtazi wee sizi ka onye one ten kobo advice and suggestion ọ ihe ọ kpọrọ ya regarding ihe mgbadata East ọchị na ọ na-agbadata. Ana ojukwu ohere wee na-adọ ndị na-akọ maka Zion ministry ọnụ sị ha kodebe Evangelist Obi abụgo God sent and also a man set to liberate people. And ọ naghị ahụ ihu ọ chọrọ ịma ewu Catholic ka ewu Anglican ka ewu Pentecostal. As long as na mmụọ reveal goolu gị reveal goolu ya your problem, the Evangelist Ebuka Obi will surely get to the root of it. Ọ na-asịkwa na ihe mmụọ gosili ya towards Evangelist Ebuka Obi na ndị na-ekwunu kudebe na nwere ihe mmụọ reveal o ji wee pụta wee sị ka o mee vidio na kowe address ya some people regarding some of their gullible gossip ha na-akọ towards the man of God. Again, na onye ezi Jesus ntị kwunu know his own thinkable advice and suggestion also known na Ebuka Obi. My message goes to Prophet Ebuka Obi. Ofu onye sokwa na ihe Chineke ji wee mee ka Igbo dị ebube. Maka abịa dịka ọsọ other tribe ka na-ewukali ewu n'ọrụ ama na Lagos. Igbo nwekwalụ ndị ama na Lagos yo na-ewu ewu. Like Lazarus Mmoka bụ onye Igbo. Dr. Chris Okafọ bụ onye Igbo. Mana onwe ife dị iche ebe ha na brother Ebuka Obi nọ. N'ime ndị Igbo niile na Lagos ebe ebele enwe ife dị iche n'ebe ha na Ebuka Obi nọ. Ebuka Obi nwelu sacrifice ọchụ ndị ọzọ na-achụnwụlọ. And the sacrifice I say self-sacrifice. Ọ dịrị izi nwoke idebe onwe ya nsọ. Ọ dịrị izi mmadụ idebe onwe ya nsọ till this age. Ọ dị ọkwa the highest sacrifice dị ya in a spiritual realm. Anya nji wee fụ Prophet Ebuka Obi na mmụọ. Indeed, onye abụ a God sent to Nigeria, to the whole world at large. Ebuka Obi is a God sent to Nigeria and to the whole world at large. Listen to me, let me tell you, listen. People may be talking Onyeze Jesus, or the corner to favor Naka Ebuka Obi. Maka ọdapịa ndị mmadụ arụfa akọ elibe.
ịchọzi onwezi ezigbo ife iyi ekwu onwezi ezigbo ife ifuru iyi ekwu ịma nkwuzi maka na onwe ndị mepee Facebook ha were data 100 naira abịa na comment section mmadụ ma na-ekwu yeli ụfọdụ gafe ekwu na nna achọ favor ebe Ebuka Obi nọ ụfọdụ gafe ekwu na nna achọ ka recognize ya m ọ ka nke a wee mee no adọwa achọdụ ka mmadụ recognize ya m mụ na Ebuka Obi ya dịka afọ m ya n'anya ọfụma is my brother. Yes, what I saw in a spirit onye ọbụla na-ekwu against Ebuka Obi kwudebe onye abụ amarọ m ka onye abụ Moses of our time. Ndị na-ama aka amazina ndị na-ajụ ese ajụzina ndị na-ajụ ebe ike Ebuka Obi si bịa ajụzina Ebuka Obi si eriri God sent. Ndị Igbo na ọ bụrụ na unu ya ga m ntị n'onu Evangelist Ebuka Obi anozie bụ God sent to Ndi Igbo, to Nigeria at large. Whether you like it or not, whether you are Catholic or Pentecostal, ebere ka ọ na-eme ọ daro mmadụ. Whether you are Pentecostal, you are welcome there. Now let me tell you something. Enwe ife mfulu nji wee kwu. Enwekwa na ife mfulu nji wee kwu. Now, ọzọ dị ka ibe bụlụ my message to Prophet Ebuka Obi. Enwe mgbe nnu nọ na-achị ịgbadatara East ka ọ bịa develop East. I heard that and I was very happy. Ma no nwee little advice and suggestion nwelu nsi ka nkwa publicly in a spiritual realm okwu an na-eji gwukita ụfọdụ ama nwata ya ụfọdụ ga-awatafie mana ọsọsọ ndị na-afụ na mmụọ fanyu anya ọfụma ha ga-ama na ife na-ekwu na afọ m ụzọ na-ejelu m ejelu. Ewepụla authority ka authority wee nọchie. Ewepụ authority ka authority wee nọchie. Ebuka Obi ọ gị nwe Lagos. Ọ gị nwe Lagos now. Nọsie ike na da Lagos. Ọ bụ na onwe factory ịchọ ịbịa lụọ na East. Ọ bụrụkwa maka ma ana m ekwukwe maka ife ọbụla maka ụfọdụ ya dasị kịta ọ dị ka ọgọ nakọrọ member ọga osogbodie mmadụ 1 billion na-abịa na nke Ebuka Obi. Enwekwala ụbọchị ụka ị yafụkwa ndị mmadụ n'other churches. Ofu onye ama solve the problem of the country. Makwa na mmadụ bụ aja dị n'ala. Ụbọchị ụka jegodu na many churches ọ nwere ka yara ịfụ mmadụ. Ọ na-acha mba na mmadụ chọzie ikwu okwu ụfọdụ asị ya ka ọ wanakọla you member ọ dị ka ị na-ebe. No, understand my point before you judge. Understand my point. Obokwe go that 100 naira put na common sense. Understand my point. Ebuka Obi, that Lagos no. God wants you to be there. Ebuka na that ministry eba. Ibekwe ebe of me ya what ye nebu. Number 1, that 100 days in eme. 100 days ya chetana very soon. Ndocha ya na akanko na abia. Ibu na tia na East ya. Or this road, if you do this security also na East. I'm a member I know where I'm going. That Lagos authority pu authority no chie. Ewe pu authority with authority. Inu kan tole ha. Inu kan tole ha. Ilu kan tole ha. Yes. Yes. And I love that 100 days program. So, man, for my own suggestion, Lua factory niba, Lua school niba, Lua unogu niba, Lua ifo ne yaruna East ya mana ka headquarter o mechalafancha dị na da Lagos. Ewepụ authority, wee tinye gị bụ authority. Ndị ma ife mmụọ ma ebe nneje. Even Ebuka Obi ma ebe nneje.
ewepụrụ authority wee tinye authority. Ibute ya na east a ga-emebisi ihe. Nyoba anya n'ife a ngwa gị ọfụma. Bee bele na ya ọfụma. You will understand. You will understand. Ebuka Obi abịa na Lagos ewepụ authority wee tinyekwa authority. Ịpụa na Lagos ọma ndịcha mma. Enwere reason njikwu ya. Kama mmepe ana Igbo anyị ọ dị mma. Lụọ ife ọbụla ị ya alụ ọ dị mma mana apụ na Lagos. That's my little advice. Onye na-ekwu maka Ebuka Obi ekwuzina. Maka na Ebuka Obi bụ authority Chineke weta. And onwe ife o ji wee weta ya. Apụkwa ndị ala ya bụ olu kịta afa asị na ka wee weta ọgwara memba ma ọ na-ewelu onye ọbụla ma enwe mbe nke ya. Gekwa ntị maka onwe ndị ihe misunderstand ihe a na-ekwu now. Ndị mmadụ amarụ na akpa afọra n'isi. Ama na nkwu ya kịta na ụfọdụ ya asị na memba. Ọ gịnị bụ the member? Ọkwa n'ife abụ ife na-echu ndị mmadụ. Ndị onye amị ndị young ministers ya ji eje agwọ ọgwụ ka ha wee nwee member. What is member? What is member? Ife niile na-aza brodo Ebuka Obi saa taa enwego ndị faza bụ satu yesterday. Otu a ka ọ dịkwa nkwa ndị fa ka ya aza saa echi niile. What is member? Abịa na asị ewenara member. Amara m ka onwe ndị akpara ọra n'isi. Ndị ya aghọta ife na-ekwu aghọtago. Onye nwe ntị nụrụ. Na-enwere ntị anụrụ. Ewepụrụ authority wee debekwa authority. And I pray Ebuka Obi should understand this. Nwanne m ka ọ bụ ife ọ na-eme na-amasị m. Alike m ọfụma. Mma fụrụ eziokwu gbanye ihe ne. O mere chanafa ncha the headquarter suppose ịdị na Lagos. Maka na authority nọchiri authority. Na-ekele ọlụ eke. Mana ọkwa na-ebudata ya ebe ọ dị mma. Kama ebudatakwu ya ebe ọ dị mma ọ ma mma ya na ya. Ọ dị mma kama na I hope let God show you this I said in the vision. Nyachuo ya na vision. Iwebata ya ebe a bụ imepe obodo. Onye so n'imepe obodo. Ma n'ezie na ihe a nkwu. Lagos authority ka ewepụ wee tinye gị bụ authority n'ebe a. Efelu na God the Trinity tinye gị ebe a. And I pray you will never fail them. God bless you, sir. All this night, I love everybody. And whatever onye ilo na nke ndị against bụ mmadụ ịkọcha mmadụ ibie. Nke ndị against bụ onye na-eje ụka ọ na-akọcha ụka ọzọ. Pastor ịdị na-akọcha pastor ọzọ. Ọ nke ndị against ni ya. Onye ọbụla fa ibie n'anya. Ị na-eme omenala. Mee nke dị mma. Emena nke ọjọọ. Ị na-aka ụka ka nke dị mma aka na nke ọjọọ. Ọ bụ si ebe nkwụ. Rapụ ndị na-ekwuye na afa ga na-ekwuyeri. Then we be kwuyeli na no problem. Na-ekele ọlụ eke. Ọ bụkwa na-ebudata ya n'obodo a ka ndị wuchisa nwụzat ebudata ya n'Imo steeti nwa ka ndị wuza Chineke mara nke ka mma kama nọọ ife mfụ ka na-ekwu. Arakwa m ụnụ ka ụnụ ji. Ya gazielu ụnụ gazielu nwaanyị. Onye ma nke ọ na-eme na-adịrọ mma ya sị na ya pụta. Maka na ekele ọlụ eke. Ekele ọlụ eke. A na-alụkwana ya alụ. Onye a na-alụ na nke onye a na-alụ na nke ya. Enwere mgbe mụ bụ onye eze ya apụtazi Ebuka Obi. Enwere mgbe Ebuka Obi ya apụtazi onye eze. So onye ọbụla nwere destiny nke ya. Ekele ọlụ eke. Ma ndị mmadụ kwụsị na itikọsị isi na isi ọnụ. Kwụsị na itikọsị isi na isi ọnụ. Ebe na mmadụ ikpe maka na ọ bụrụ gị ikpo ya oku. Ekenekwa m ụnụ. Amụka m onye na-eche na vidio na-elekiri ihe na-asị m ngwa tila aka na subscription button. Ana m afụkwa n'aka da m afụkwa n'aka unu mafụkwa nke unu si agbani. A na-asị na adịle nwoke mma mmaji pụrụ mmaji na adịkwala unu niile mma mana ike agwụ n'unu. The goal anyị nọ na-eketa operation 10,000 subscribers before December. Anyị na-eme 1 year
ajiwe nọrọ n'efere mba ụwa na-asị na Igbo na Igbo bụ Igbo na-adịla onye ọbụla na mma. Biko n'ebe ọbụla isi nweta vidiyo kaba arụ shie ya, nwezikwa ihe ọbụla ịchọ ikwu drọpụ ya na the comment section, na like vidiyo ya ka o nwekwa ike na-enweta m suggestion worldwide. Ekene m onye ọbụla na-asị na adịla Igbo niile mma. Ka anyị nwere mgbe ọzọ.